There are four steps of ịgọ ọfọ. There are four steps of ịgọ ọfọ. Know this. Ịgọ ọfọ, the first step. You must follow those four steps. If you do not follow the four steps, then you are not connected. Then they cannot answer you. So whenever you want to pray, when you want to pray for riches, ee na na m chọkwa na iwe ego ndị a weruru ego wee bụ isi na-abụ nwaanyị ga-ekechi nwoke, nwaanyị ga-ejide ọgwụ were kee nwoke kpụlakpụla nwoke ala ọvụ ọnya, mana ọ fịalụ nwoke arụ ikechi nwaanyị. When you want to pray about a child, you need to give instances in order to connect with your emotion. Onye ka ndị nne nna anyị ga na-asị ekwesịrị m ịmụ nwa maka na nne m mụrụ m amụ. You are giving the gods reason ba ga-eji wee nye gị nwa. So your emotion is needed na ọfọ ọbụla ị na-eme gịnị ị na-agọ. That's why you can shout in the Christian church from January to December, nothing will happen, because you are not connected to the prayer you are saying. I am sorry to say it like this, mana let me just be frank with you. Ọfọ nwaanyị na-agọ na-aka nke nwoke elele, most especially ajọ ọfọ. Ọnọdụ ka nwaanyị gwọọ ọgwụ, nwoke gwọọ ọgwụ, ọgwụ nwaanyị ya aka elele. I want to teach you the secret. Ife merenụ ọgwụ nwaanyị na-eji aka elele than ọgwụ nwoke gwọrọ. Ị nwere ike ije gwọ ọgwụ ka ijide nwaanyị, ka ike jie nwaanyị ka ọ dị obedient to you. Ọgwụ ahụ ga-afịa arụ ịlụ ọrụ, mana nwaanyị ọgwụ ahụ ọ gwara anyị ozugbo ozugbo dị ọgwụ adị effective ozugbo ozugbo. Ọgwụ nwaanyị na-aka elele. Kedu reason? So many of you ekpega ekpele for since eji wee mụọ gị wee lue tata, none of your prayer has been answered. That particular thing ị na-agọ n'ọfọ emenubeli ya. Kedu reason? I want to tell you today. The reason why your prayer has not been answered is because of what you give in the prayer, the emotions you give. Because prayer goes with your emotions. Ịgọ ọfọ goes with your emotions. Nye ka ụmụ nwaanyị ji wee bụrụ na ba na-ewu ndị gị ma nke na ba agọkọ ọfọ ọnụ, maka na ụmụ nwaanyị na-ebu ụzọ attach their emotion. Nwaanyị bata na alụsị, ife izizi ọ ga-eme ọ bụ na ife na-ewute ya, nwaanyị tụọ gị alụsị, alụsị nwaanyị tụrụ gị gbukete gị okpochepụ family. Ị mara ife izi nwaanyị na-ebu ụzọ eme? Nwaanyị bata na alụsị wee bido kọba ife ngị bụ onye melie, nwaanyị ebebe akwa. Mgbe na nwaanyị na-ebe akwa, alụsị anọdụ na mwute na ị na-emegide ya. Alụsị can be eager to start immediately zawa nwaanyị ahụ, zabịa oku. Maka gịnị? Nwaanyị tilie emotion. Whenever you want to hurt any human being, bido kọwaa ife onye ahụ melụ gị, tinye emotion, kọwaa ka o si wee mee gị, ka o si wee wute gị. When you want to say evil, when you want to do evil consultation na onye a megidere gị, you need to put that emotion, that thing o mee gị, you need to tinye at first before your request can be carried out. So what does it mean? You need to concentrate. Concentration is needed in any consultation ị na-eme with the spirit. Any of your communication with the gods, you need to be concentrating to know what you are saying. Anything you are saying in that very period need to be, you need to be know whatever thing coming out from your mouth. You need to listen to yourself, memorize what you are saying, say it with emotion, give instances, give them the reason why they need to do that for you. You are talking to the supreme being. You are talking to the supreme being. You need to connect your emotion. You need to connect your soul, your spirit. You can't be saying na ị na-agọ ọfọ, ị nọdụ na-eche maka onye ji gị ụgwọ. Ọfọ afụ ị na-agọ dị worthless, they cannot answer it. Ị masị na ị na-agọ ọfọ na-eche na enyi gị nwaanyị a na ọ dịkwa ka onye akpọba gị ya na phone. Ị nọrọ ebe ị na-agọ ọfọ na-eche, nna ya, kedu ebe this girl nọ? Ọ dịkwa ka akpọ ọhụrụ ya na phone, ma gị ka na-agọ ọfọ, uche gị adị ebe enyi gị nwaanyị nọ, maọbụ uche gị adị ebe nwunye gị nọ. Ịdịchọ na ọjọọ ebe be that guy, ịdịchọ na nwebere enyi m nwoke chọtara ya. You need to forget about whatever thing and concentrate with the prayer, because that prayer can be answered when you are emotionally connected. Know ye that what you give is what you will get. When you want to pray about love, when you want to pray about love, you need to be connected with that love. Onye ka o ji wee bụrụ na nwaanyị na-ekechi nwoke, ma nwoke ama nkechi nwaanyị. Quote me anywhere. Nwaanyị ga-ekechi nwoke, nwaanyị ga-ejide ọgwụ were kee nwoke kpụlakpụla, nwoke ala ọgwụ ọnya, mana ọ fịalụ nwoke arụ ikechi nwaanyị. Ọ fịala ezigbo arụ nwoke ikechi nwaanyị. Maka gịnị? Na nwaanyị ga-etinye emotion kwube ụdị love nya nwere ebe ọnya anọ na nya alakịka ọnya na-ewepụ ọnya nya ga-ahụ and na-etinye ya na-echi ya that thing ọ na-ekwu that time, ọ na-echi ya eche, ọ na-eche that thing. She is thinking about that thing she is saying. Ọ na-eche wee na-ekwu. Mana many of us, ibe melụ na ọfọ anyị na ọ dịrị aga aga bụ you are saying a memorized things, a memorized things, just like ikpe ekpere n'ụlọ ụka. Ị na-ekpebe, "Onye nwaanyị na Chineke, onye nwaanyị na Chineke, mepere m ụzọ, mepere m ụzọ, ụzọ niile kpochiri akpochi, mepere m ụzọ, ụzọ niile kpochiri akpochi. Chineke nna m, mgbabi, biko tiwe ụzọ. Aka ọbụla ji ibe m mgba aka bụ mgba fire, oya release, oya lose oya." This is a memorized statement, a memorized line to every Christians. They don't even think about what they are saying. Akpọ gị ịpụta Sunday, ofu ọbụla ka ị na-ekpe, aka ọbụla ji ibe m, ọya gbalie aka abụ, Chineke gbalie aka abụ, I command. Oh, because it's a memorized, that's why you can command God and you will not know the time you are commanding God. "Oh God, my Father, I command you, I command the fire." You are commanding God because you are not thinking about what you are saying. How can you command God? It's a memorized, you learn it, it's on your head, it's not from your heart. That's why you can shout in the Christian church from January to December, nothing will happen. Because you are not connected to the prayer you are saying. Whatever thing saying, that spell you are casting, your soul is not connected to that. You can command the Holy Spirit, you can command fire, you can command the gods, you can command anything without knowing that you are nobody to command them. You can command. You can plead. This is the reason why so many of your prayer has not been answered. You need to have a heart of love for a particular somebody before you pray for the person to love you. You cannot be faking a love and you be using charm to tie somebody. Maọbụ ka ikpere ekpere ka onye ahụ love wa gị. It's a very part lie, because you don't love the person. Your heart is, you are saying it that you love the person, but your heart is saying another thing. So the spell cannot work. Your prayer cannot be granted because it's not connected to your emotions. Whenever you want to pray against anybody, when you want to pray against anybody, na onye anụnwa na o zuru gị ori, you cannot just say, "Jee gbuolu m onye a na o zuru m ori." Ị ga-ekwu ka o si zu gị ori. Ị ga-ebu ụzọ kwuo egodu na m tagidere afụ, wee tagide afụ, wee gote ibe a, wee debe n'ifugo afụ niile ntalụ na mgbe arọ. When you listen to our foremothers and our forefathers, you will learn this thing na ba na-ekwu ya. You need to give instances in your prayer, in your request. You need to give instances. Isi emakwala avụ ntalụ na ọkọchị na udu mmiri, anwụ malụ mụ, anwụ mmiri malụ mụ, anwụ wee chaa mụ, m wee gaba ebe niile, m wee manyesị ụkpọ ụkwụ n'ogwu, m wee jebe n'ugbo, m wee lụgide lụọ 20 chain, m wee lụọ 20 plot, m wee meluo na harvest, m wee gagide mbọsị njele ịpụta akpụ, barrow m wee daa, m wee dakwasị onwe ma m n'ụkwụ. Afụ niile a ka m tachalụ. Nwatakịrị a na-akpụ ya oke Okechukwu, Okechukwu wee bịa, wee bataruo n'afọ ma wee buru m akpụ a, wee nwelesị akpụ a n'ọgwa ka Okechukwu nye m ego. Okechukwu wee were akpụ a wee chefuo na ezinụlọ m nọ na m kwesị isi n'ego a wee zụọ family m, na m kwesị isi n'ego a wee zie ndị Nkechi akwụkwọ, na gwanụ nwa m nwoke bụ Obi Atụrụ. Obi Atụrụ nkịta afụzi ego sendịlị ya na mahadum ebe ọ nọ, mana Okechukwu ji ego m. Ọ dịrọ m mma. Achọrọ m ka unu jee ka unu jee gbalụ m Okechukwu ụgwọ, ka Okechukwu nye m ego m. You have now put emotion. You understand? You are giving them the reason to go after Okechukwu. You can't just come and say, "Ee, Okechukwu ji m ụgwọ, achọrọ m ka unu jide m Okechukwu, gbalụnụ m ya ụgwọ, gbuo onye." You can't say that. Your emotion is not connected. They did not see any reason to go after Okechukwu. Ọ bụrụ onye jide gị ụgwọ, egbuo. You need to say some things that will make to their heart. Ifugo ibe melụnụ, maka na nwaanyị bịa ịgọ ọfọ, ọfọ nwaanyị na-aga ada ebi ebi, maka na nwaanyị ga-adị connected with emotion ya. Nwaanyị ga-adị connected with ọgụ gatazi na-asị ozuona. O ji wee bụrụ na nwunye gị bataruo n'ụlọ wee kọọrọ gị, kọbalị gị akụkọ ibe nne gị mere gị, ibe nne gị mere ya mgbe ị na-anọrọ ya, ịnụsa nne gị ọgụ. Mana ịnọdụ ebe ahụ, ịfụ na ọ bụrụ otu o si wee mee, maka na nwaanyị ga-etinye emotion. O wee ka ọ mazi ibe o mere, bewe akwa. Ọ mazi ibe o mere, oje welu lipstick taa n'anya ya, gbakị na-etili ọkpọ n'anya, just to in order to win, to use that emotion to control you. I don't know if you are getting my point. So your emotion is needed n'ọfọ ọbụla ị na-eme. Gịnị ị na-agọ? Ọfọ ọbụla ị na-agọ, mgbe ọbụla ị chọrọ ịconnect with the spiritual being, you need to be connected with them emotionally. When you want to pray about a child, you need to give instances in order to connect with your emotion. Onye ka ndị nne nna anyị ga na-asị, "Ekwesịrị m ịmụ nwa maka na nne m mụrụ m amụ." You are giving the gods reason ba ga-eji wee nye gị nwa. Negene mmụọ ọgbọ m, negene Nkechi nke ụnyaahụ mụ na ya yi wee gụọ akwụkwọ, na nna Nkechi anụ ana di, Nkechi chi ụmụ na anọ na bebe. Onwere gbasara Nkechi na ekpere gị o, but you need to give those instances. Onwere ibe gbasara Nkechi na ekpere abụ ị na-ekpe, mana you need to use Nkechi as an instances to the gods, ka ba malụ na gịnị na ba ga-enye gị nwa. When you want to pray, you want to become a big man, you need to give instances. You need to talk like a child. When a child want to tell you, "Daddy, go tell him moto," before you go tell him moto, abi ị ga-afụ that emotion n'ime ya. That child ga-abata na-agwa gị, "Daddy, gote m moto, daddy, mbọsị mbọsị igote m moto ya na ka m mesi n'anya ya mmata start anya towe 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 nzọ anya ụkwụ nye anya vum vum nyali ya njem ebe a nneti Aba, Aba nneti, Ọnịcha, Ọnịcha nneti." You see, the child has given you a reason. Ịghọtago? O nidili ka ọ touch ya your mind. Amasị gị, "Daddy, gote m moto." O nidili ịkọwara gị. At times, at times, nwatakịrị jụọ gị, "Gote m aeroplane," sị ka ebe iji aeroplane eme. Ọsị gị, "Daddy, ka mbata ya aeroplane m, aeroplane m ga-efe ofenye enu ofe ebe a." Nje ebe a mbulu mummy, mbulu mbulu gị, mbulu nwanne m anya anya efugi ya. The child is connecting with that emotion. Achọrọ m ka ịghọta ebe m na-eje. I want you to understand what I am saying. That's why I'm using all these things for instance. So whenever you want to pray, when you want to pray for riches, ee, na na m chọkwa na iwe ego, ndị a weruru ego wee bụ isi na abụọ. Can you hear that? Can you hear that? You are telling them ndị a were ego fee bụ isi na abụọ. You are giving them the reason ka banye gị ego. Ị malụba atụ ụdị mmadụ a dị ka Obi Kụba na obu isi na abụọ, Dangote bụ ebu isi na abụọ, ndị a na-anụcha ababa, ọ bụ ndị otu ọ bụ sọm nsọ. Ama m ịghọta ebe m na-eje. Igosibe na ọ na-ewute gị maka na when a child, you know, just like you are sharing meat to everybody, and if there's a particular child you share meat, share meat, share meat, if there's a particular child ị na-enyere anụ, o wee bata wee na-asị gị, "Brother," wee na-asị gị, "Daddy, ụmụnne m anyị nyechara anụ a, ọ bụ na ba ka m mma, ka ọ bụ na ọ bụrụ otu esi mụ m ka esi wee mụba?" That thing will touch your mind. Ọ bụ asị, ọ bụ na ọ ma touch gị? That thing will go straight to your heart. It's a straight bullet to your heart. Ọ ga-ajụ gị sị gị, ọ bụ na ọ bụrụ ọ bụ na nne amụ m amụ otu esi wee mụ ndị a, kedu ebe mere iji wee nye ndị a ma ga nye mụ? You will feel like you have cheated him or her. You will feel like you have cheated him or her. O ji wee dị otu ahụ. So back to ebe anyị nọ. Ebe anyị nọ na-abụ nzu. After ka iji ọsọ ara wee rachasị arụ gị, iwe ite nzu. There are four steps of ịgọ ọfọ. There are four steps of ịgọ ọfọ. Know this: ịgọ ọfọ, the first step, you must follow those four steps. If you do not follow the four steps, then you are not connected, then they cannot answer you. What are the four steps? Number one bụ ebe a na-akpọ vocation, mkpoku mmụọ, vocation. That is when you will see our forefathers, because you don't do this thing like a Christian. A Christian prayer does not have a beginning, but it has end. I can say that a Christian prayer does not have a beginning. They can claim that it has a beginning, but it does not have a beginning, but it has end. Even the end is not smooth. How the ka m kọwara gị aga nye gị instances. When a Christian want to pray, oh, the Christian, ndị chọọchị, we want to pray against anybody tying our tying us down, anything making you improgressive. Oh yeah, start. He say, "Oh God, my Father, any power tying me down, I break, I lose. Holy Ghost fire, Holy Ghost fire. Oh God, oh God, fight my battle. Oh God." You see, after the whole thing, "In the mighty name of Jesus, amen." That's their prayer. That's they believe that the mighty name of Jesus is the end of their prayer. The prayer does not have any meaning. You are talking like a madman. Let me tell you something. Dị na ịgọ ọfọ, ịgọ ọfọ bụ a communication between you and the supreme being, between you and your fathers, between you and the mariners, between you and the Chukwu Okike. That is ịgọ ọfọ.